Ndị Chubego ekene m unu asị m Nkoechi Nyazelu Dombuchi asị m onye nwaanyị juru arụ ikewara ụlọ ọjị onye na n'onu ewu Chief Ezudemba oke nkịta jisi anya ọkụ himself. Ụmụnne m ndị Chubego m nwere ife nsị ka ngwa ụnụ kịta ndụtara ya unu mana anọ m n'ụlọ anọ m na Nigeria now, so a lot of people na-ekwu otu for the witnesses if me ha mgbe ha natara if ha go what they went through mgbe ha natara so wee sị ka m ji nwa ka m mee my people educate biko ọ bụrụ na isi outside nataluo Nigeria nọcha Lagos chi gbodo east ọ bụ na image flight because na ọ bụ na kịta na emechigo Enugu airport na ebe ihe adanaba Asaba ndị Asaba ihe a na-agba ya n'oge ka ihe nwike nweta nwụọ tiketi so ọ bụ na image flight biko ana m arịọ onye ọbụla just if you need ime ewu mapụsịa tag dị n'akpa gị ịmapụsịa tag dị n'akpa gị ide na-akpa gị ahụ ọ bụ na akpa gị ahụ n'ọdụ too rich igolo akpa na Nigeria igolo akpati na Nigeria abati na Nigeria if you need ime ewu ụmụ akwa homeboy you don't need to wear homeboy clothes. You don't need to wear homeboy clothes. Ịmalụ phone gị ahụ ị na-use ụmụ phone na ị na-use inwe ike were etigasịa n'ime akpa gị jirezie ndị obere n'aka ọ bụrụ abadaba ya na-akwa up and down ịkwa ya irie gheta mmiri jirizie obere phone n'ọlụ onwe gị because each enwere lot of checking point enwere echiche ebe 30-40 mana ebe ọ bụla apụta ife a na-emewe ịgbatuo glass enyo anya fụ ndị nọ n'ime moto. You don't need to wear ife anya ga-ejidere gị you need to ịgbawa perfume just yie casual ka onye nọ n'ụlọ yie slippers ịghọtago mmiri emere nya and ife ine ngala nwere moto akwụsị ịghọtago abịa gbatuo ịnọsọ efe ebe ga-apụta akwụsịkwana anyị ya na driver ga ife agarụ driver nye ya ego anyị gabakwa mana anyị fụgasịrị ndị akwụsịgasịrị ndị ebutugasịrị akpa ha yes mana ife nna gwu na abụrụ ife ọzọ biko onye ọbụla bụ onye Igbo ịnata onwe ife a na-akpọ yuzuo ife a na-akpọ low profile bụ gịnị disguise yourself. Ị nwere ike ọnwa abada ị na-eyi chere abada ahụ 2 piece abada yiri ya ịmara ife abụ iyi ike dị ka mgbe eke iriri atin ndị a na-achọwụ anyị nwasị esi bata mana the way isi wee mee onwe gị ya emekwa ha metiri gị anya. You understand me? Ọ bụrụ na idres ya casual onweghị neghị anya mana ịbịa kpọpuo ntị kpọpuo imi kpuru okpukpu kpughachi ya azụ polisi ekwukwesị damn fuck you man, what's up man, this man lofuzi na South Africa ka isi ọlefuo na isi na ndị ohi ke na-anakwute iwe n'aka gị butere onwe gị problem iluo sụba Igbo eta mmiri sụba Igbo onye esusi Igbo ike also come down isi gịnị ọmụ gị na-agwa ọmago na iwe onye Igbo iri tụọ onecha gị n'ife iyi na omewesiwo onwe time ịbịara gị ka iyi abada 2 piece abada up and down ọ jụba gị ife fụ akpụkpọ iyi ọsịbas iyi jụba gị ife onye gara nwe akpatara n'ọgụ nwe ọmatụpụsịrị gị ọnụ because ọ na-etu isi wee do so appearance matters. Ịghọtago ụmụnne m so bikonu asị ka m gwa onye ọbụla ife a bikonu isi osi na-abata dress code matters a lot. Wepụsịa tag dị n'akpa gị mapụsịa ya ọ bụ na akpati ibu ga ala ọnụ hapịa na Lagos goro akpati ọzọ ị na-akwa apataluo Lagos iche njikwa bikonu tụsa na ife mmụọ ahụ Ezudemba kwuru oke nkịta na onwe kwuru ka ọ gaa viral na ala Igbo dozi ka ebe from Lagos to Igbo land bụzi kịta ebe a na-akpa ego biko na ụmụnne m onye ruo onye akara ibi ya tụzazara ya ka onye ọbụla anụ ya maka ndị ya bụ ime hi doing WhatsApp ịmakwa na inwe ike ịba ịmafee ịmapụta udo dịrị ụnụ Ezudemba. Ndị Igbo ekenekwa m ụnụ. Ezudemba daalụ na advice inye Koboko na Amsterdam anụmasị sọrị na odele ife gabiga ka ị na-abata duto na-esi na ịghọtasịrọ mana o nwee advice na-enye ndị na-abata Number 1 bụ n'ọnụ na kọsụ
ife je molesi unu n'ụzọ. 1 unu ga-esesi tattoo bulu afọ ọnụ razue unu pụtakwu na ili sleeveless wee na-aga. Ndị polisi ya ndị eka anụnwa na-edistọb unu bụ intimidation kafa na-eme unu. Inwede lọkụ non express ka anọ wee na-asa na nke a na-ebulu ụfọdụ bụ naanị ime ofu obodo na Edo steeti wee na-edilu wit ụmụ Igbo. Onye Igbo bụ sogoro na ndị nwa afọ ama nsụ dị Igbo ọma nkwedị na ọ bụ onye Igbo. Ihe na-eme ụmụazị kalị akali. Ezudembe enweghị advice onye ibulu luggage ịbata God is good na-eme way bill, Chisco na-eme West bill, Yonsha Grow na-eme way bill, GU Okeke na-enwe way bill. Menu luggage unu way bill golu unu Nokia Touch ma Tecno 3000 jide tinye na SIM card unu. Phone unu na-eyuzu unu ji eme internet tinye ya na luggage unu ma ewe bill. Hapụ ime guy wee gaa n'okporo ụzọ ị na-alụzie obodo nna gị bụ ebe ama gị mebezi ife ọbụla esoghị ịchọ ịgba ọtọ ma ọ chọọ iso bọsas na-aga na steeti na-aga. Ọ bụ na igo moto ego chọọ ndị na-ebu na moto kaba bụ na moto afọ isokwa na moto afọ igo. Ife nji wee na-ekwu okwu a bụ onye ọbụla n'okwu azisaa ya na intimidation na ịma na ndị nọ n'ụlọ amara ife ndị nọ n'ezi n'afọ ndị na-anata fa afụ gị ife. The whole checking point dị na Ondo steeti na Edo steeti ife na-eme ụmụ Igbo abụrụ obele ife and amasị na ụmụ Igbo adị na-ebelive na onye ọbụla na-anata ji ego. So biko na-edisguide n'onwe unu hapụ kene na afọ ọnụ a mana dị nke bụsi nke ọ bụ na ise tattoo na ịgba na ịhapụ afọ ọnụ biko baa Luxy. Ara akwụsị Luxy asachi Luxy ụmụ obele bọs a and unu ebuzi na moto unu go biko onye afọ bụrụ si chụọ ndị na-akros moto fa bunata Asaba faluo na Asaba chelu unu onwe ebe a na-akpọ Chiedoko na Asaba ịbanye ilu dị anyarụze moto na-aba ọ bụ na ọpa iwe ka bụ na head bridge bụ na mkpọ chọọnụ ndị na-akros moto kaba na-ebuna unu ejizi na moto unu emezikwa na ịma ndị anyị bụ n'ogologo ụzọ na-intimidate ndị Igbo because one na ụdị dresị unu na-edresị adịghị ekwezi unu ọ bụgodu na ịma nyinwuzi abada ma na ịma nyinwu suit baa Luxy ilute ọpa iwe ka ịchọzịa ife n'enu ma ime ife ọbụla ị na-eme nna ife na-eme ndị Igbo na-ewute mụa because ihe a na-akọ kịta ihe akụboko na Amsterdam ukwu afụgo m nke karị ọbọkọ mụa ka emeghe nọ na nna afọ emekata ebulukwa n'ime obodo ndị ilu bewute ụmụazị na-etifa ma ọkpọ na-asụfa ma egbe onto ka wepụta ego mekata mmadụ eji 500,000 bel onwe mmadụ ewere $1 bel onwe ya n'ebe ijekwa taa ọfụ na be ndị ọcha bụla ego ị na-abata. So si iwepụ nganga bụrụ ụzọ dịda na-esi anyị na-alụtazi ebe nna emebezi nganga na ada emudefa n'ala Igbo onwe checking point ịpụta n'ọpa iwe ka kịta anọ mmadụ wee na-emolesi otu nna ya afụ ndị agbara agada nye ndị afọ ọsọ mana ama mmenwe n'ụzọ Edo steeti. So be very very careful. Mana onye ọbụla na ozi atara ya send ya ka o ruo ụwa niile ntị maka ụmụ Igbo ka a na-eme ife ya ka ji owere Igbo wee na-ekwukwa ife anụwa ụmụ Igbo ka ha na-eme ife niile a ifo biko daalụkwanụ.